isiokwu m n'ụbọchị nke taa bụ eziokwu enweghị iro. Ndị Igbo tụrụ ilu sị na onye ụgha na-eji ọba ji ya n'azụ ụmụnna ya. Eziokwu enweghị iro, anyị ga-atụwa ya atụ, anyị ga-eweta ka ngwugwu gba tụwa ya ka anyị mere ihe dị ya n'ime, mana ị ga-ejiriri ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ bụ gịnị bụ eziokwu? Eziokwu bụ okwu nke Chineke, maka ọ bụ eziokwu bụ ndụ. Okwu nke Chineke bụkwa na okwu Chineke gwara ndị Igbo direct, nke ọ gwara ha, ọ gwara ndị nna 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 ha. Eziokwu enweghị iro. Otu ihe ọma na-eme onye na-ekwu eziokwu n'ụwa bụ ọ naghị atụ ụjọ, ọ naghị ejikwere maka nwanne ya ma nwanna ya, ọ na-ele mmadụ anya. Eziokwu enweghị iro. Aga m aga n'iru kọwa okwu a, ma m ekelego ha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ ji ọfọsị. Ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ wa. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Jiri ntị onye Igbo n'obi onye Igbo. Eziokwu enweghị iro. Na o metụtara gị, ọ gbasara gị, kama ọwụ eziokwu. Okwu ihe Chukwu kacha ahụ n'anya n'ụwa awụ eziokwu. Ọwụ dị gị egwu, maka egwu ọwụla eziokwu na-adịghị n'ime ya, aka Chineke adịghị ya. Ojiọfọ kelere Igbo. Ọ bụrụ na ndị Igbo ga-ekwukene eziokwu, ha ga-agwa onwe ha eziokwu. N'omenala Igbo kara anyị mma karịa anyị nwawo ndị Igbo ịchọ Chineke ọzọ ka Chineke ndị Igbo, maka na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Eziokwu enweghị iro. Ọdụ ọbụla na ndị Igbo ga-alaghachiri otu ahụ Chukwu si kee ha, ka ha ghọta onwe ha, ka ọ wedere ha na ụmụ ha na ụmụ ụmụ ha na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ.